Bishop Methodist Church of Nigeria Diocese nke Ọka Right Reverend Onyekachi Nwakamma emena ka amata n'ọlụ Chineke nakwa oku ọ kpọrọ ha bụ ijitara Kraist mkpụrụ obi, ịfụ na agbanwere ndị mmadụ ha na-ebi ndụ kwesịrịnụ nakwa ịfụ na ha na-emezu ọchịchọ Chineke. Right Reverend Nwakamma mere ka amata nke na Cathedral Church of Holy Trinity Ọka n'oge akara ụka ikene Chineke maka ọgbakọ Synod nke afọ 2024. Amaka Chibuzo Okoye na ebe ahụ wetara anyị ozi aka isonyere Amaka. Onye Bishop nke Methodist Church Right Reverend Nwakamma, onye nke siri na ihe aha Diocese Ọka bụ ito n'okwukwe, yọrọ amara Chineke ka ha jide ya dịka ide nke ha ga-eji wee na-arụ ọrụ ka a wee mezuo ihe ha kwere Chineke na nkwa ma rụọ dịka Chukwu si wee chọọ. Ya bụ onye nnukwu ụkọchukwu kwara arịrị na ihe emebigo rinne n'ụwa gbaa gburugburu mana n'ụlọ ụka, ma yọzie ndị ahụ bụ ndị bịara maka Synod ahụ ka ha ghara ịlaghachi azụ dịka ha dị mgbe ha na-abịa, kama ka ha bụrụ ndị ga-eji wee kwara ngwa ọrụ iji wee jere Chineke ozi ma nwee mkpụrụ nke ha ga-akụnye n'ime ndị ọzọ. Na mbụrụ n'okwuchukwu ya ka Very Reverend Dick Ugbo, onye nke okwuchukwu ya gbadoro ụkwụ ka arụọ ọrụ dịka Chineke si wee chọọ, rụtụrụ ndị ụka aka ka ha were ihe niile ha nwere dịka akụ ha, akụ na ụba, oge na ọkwa ọbụla ha nọ were ya na-ejere Chineke ozi, ma kpọzie ndị na-agba ụkọ na ime ụlọ ụka dị iche iche ka ha bụrụ dị nke kwudosiri ike ma lụọ ọrụ ịgbasa oziọma. Mgbe ọ na-ekene Chineke maka ihe o ji Bishop Nwakamma wee na-eme na Ọka Diocese, ka onye Vice Chancellor Nnamdi Azikiwe University Ọka bụ ọkammụta Charles Esimone sịrị na n'otu arọ a ekere ya bụ Diocese ọhụụ na ha enwego ihe mbuli enu dị iche iche, ma sikwazịa na ọ bụ site n'aka ya bụ Bishop nke na-elekọta Diocese nke Ọka, ma yọzie ndị ụka ka ha bụrụ dodo kwadoro ya ma kwudosie ike ka ha wee rụrụ ọrụ a wee na-aga n'iru. Onye Anambra State Commissioner nke ndị uwe ojii bụ Maazị Aderemi Adoye, onye nke kwupụtara okwu site n'otu onye ọrụ ya mgbe ọ natasịrị nzere awọdụ nke Ozioma, gara n'iru ma yọọ ndị ụka ka ha tinye aka ịhụ na ha nyere ndị ọrụ nchekwa aka iji wee bụrụ ndị nke na-echekwa ndụ na akụnụba ndị mmadụ site n'ikpe ekpere, izi oziọma na inye ha ụsa dị mma. Mgbe ọ na-ekenezi Chineke maka ohere iji wee merube ya bụ 2024 Synod, ka onye Ọka Diocesan Lay President bụ Sir Douglas Mba sịrị na Chineke enyego ha amara iji wee hụ na Diocese ọhụụ a ha wubere bụ nke na-agazi n'ogo dị elu, ma sikwazịa na ọ bụ ihe iji wee nye Chineke ekene ma na-ayọzi ya amara na udo ka ha wee bụrụ ndị nke ga-akwụdosi ike wee lụọ ọrụ dịka o si tụziaka. Onye President nke Women's Ministry na Methodist nke Ọka bụ Oliakụ Lydia Nwakamma na imerime ndị ọzọ bụ ndị bịara ya bụ ụka nke enwere onyinye pụrụ iche na ekpere maka Anambra State na Nigeria. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.